ready? Yes. Ready? Ready. Let me know. One more minute. Otodini Jesu. Tata bụ ụka nke ise n'oge mbilite n'ọnwụ Kristi afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Maxwell na Emilia Mbagwu na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka nwa ha granddaughter ha nke a na-ekubata n'ụlọ ụka tata, wee na-ayọkwa ngọzi Chineke odudu ya na nchekwaba ya n'isi nwata anụnwa, n'isi nne na nna ya na n'isi ezinụlọ nke ha. Ndị Hirizon na parish anụnwa na-enye Chineke ekene maka ngọzi ya, amara ya na odudu ya n'isi ndị Hiri niile na n'isi parish anyị. Tochukwu na Chinatụ Kafọ na-enyekwa Chineke ekene maka nwa ha nwanyị nke ha na-ekubata n'ụlọ ụka tata, wee na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya. Charles Asika na Rufina Agọ na-enyekwa Chineke ekene maka nwa ha nwanyị nke a na-ekubata tata, Chiaka Chima ya Agọ, na-ayọkwa ngọzi Chineke, amara ya na odudu ya. Tony na Ịma Ikebudo na-enye Chineke ekene n'isi Tochukwu na Chinatụ Okafọ, ndị ke na-elote arọ abụọ ha ji wee bụrụ di na nwunye, wee na-ayọkwa ka Chineke na-agọzi ha na-edu ha. Ezinụlọ Udeze na-asị happy birthday n'isi Prọfesọ C. Udeze, na-ayọkwa ngọzi na arụ ike n'ebe ọ nọ. Ezinne ọzọ Ibekwe na-enye Chineke ekene maka amara ya n'isi nyanwa ka ya si wee nwee ike akwụkwọ nke ya dere ya wee dee ya o were gaa ọfụma, wee na-ayọkwa ka Chineke mee mgbe a ga-alọnchi akwụkwọ anụnwa na Mee 4 ka ọ gaa ọfụma. Emeka ọ na-efe ofe egbu na-enye Chineke ekene oge ugbu a ọ na-elote 35 years eji were mụọ ya, wee na-ayọ ka Chineke na-agọzi ya, na-edu ya, na-echekwaba ya. Felicia Umibe na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka Johnny Mercies ka esi wee jee ụlọ ịkwanyere mama ya ugwu. Agnes Umodi Egwu nke esi were mekwa ọgụ ya nweke ike Chukwu ụzọ mmemme niile mgbe a na-akwa ha ihe niile aga ọfụma.
Helen Egbuniwe na-enye Chineke ekene maka amara ya n'isi grandson ya Isaac Ekweọgwụ oge ugbu a ọ ga-anata oriri izizi wee na-ayọkwa ngọzi Chineke amara ya n'isi ya ka ọ na-edu ya. Helen Egbuniwe na-ayọkwa amara Chineke na odudu ya na-ekene Chineke n'isi Meg Omakụ. Sebastian na Rita Ọhakamụ na ezinụlọ ya na-enye Chineke ekene maka ọdịmma ya n'isi ezinụlọ ya, na-asịkwa ha happy birthday to nwa ha nwanyị Uchechi na nwa ha Brian Obinna, onye nke na-eleta ara iri eji were mụọ ya, wee na-ayọkwa nchekwaba Chineke amara ya na odudu ya n'isi ọgọ ya nwoke Michael Obinna, onye nke si Nigeria bịa nọnyere ezinụlọ nke ya ebe a. Mike Udoji na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Veronica Nkiruka Udoji. Kate Okoye na-ayọ maka mkpụrụ obi Edwin Nnanyelugo Ibe. Ezinụlọ ụfọdụ na Ọkọlue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo. Mberu na Ego Mmeje na-ayọ maka mkpụrụ obi Chinyere Mmeje Ibe. Sister Perpetua Ada Ezekwike na-ayọ maka mkpụrụ obi Maria Nzekwe. Ijeọma Nwosu na-ayọ maka mkpụrụ obi Lydia Jordan. Ụlọma ihe a na-achọ n'ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Amuche Define Okonkwo ni Ogeike. Florence Eze Ọzagụ na-ayọ maka mkpụrụ obi Damian Ọzagụ, Agnes Ọzagụ na Teresa Ọzagụ. Angela Okwọ na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi Justice Ann Nwamaka Chidebe Nọnyelu. Ụlọma ihe a na-achọ n'ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi dị ya Hilary ihe a na-achọ ara ịtọ o ji wee rapụ ụwa nke a. Patrick na Pauline Arịrịguzo na-ayọ maka mkpụrụ obi Elizabeth Olumma Osuagwu. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke masị anyị tata bụ ụkọchukwu anyị Jude Umeobi. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Hymn number 19.
onye obiọma ya enwerube onye obiọma ya enwerube n'ukwu aja enwe anyị mee ebere Kristi mee ebere onye nwe anyị mee ebere Chineke dike niile nnakasị obiọma anyị na-ekele gị maka ezinụlọ ndị kutere nwa ọfụ nke inyere fa n'iru ụka gị n'ụbọchị tata anyị na ya ka isi n'aka nzukọ gọzie ụmụaka ndị a gọzikwazi ndị nne na nna na ikwu na ibe na mmadụ niile mee ka ụmụaka nwa bụrụ ụmụaka ngọzi nke gị bụ Chineke ga-edu ụbọchị ndụ fa niile mekwazi ka ndị nne na nna nwee ike inweta ihe ha ga-eji wee zụọ ụmụaka ndị ọfụma gọzikwazi anyị ncha bụ ndị gbakọ ọnụ wee na-agba akaebe maka ekele nke anyị n'ụbọchị tata mgbe iji anyị nke ụwa ga-agwụchazie ka anyị ncha nwee ike site n'ekpere na ọlụ nke Maria dị ngọzi dute na aṅụrị nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị ka Chukwu Chike na-egọzi unu Nna na Nwa na Mmụọ Nsọ amen. Aka dịka Maria enwe aṅụrị dị ya nara ekpere ya Leke ụcha obi ya nwa na-enwe aṅụrị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnna ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emume nke Eucharistia site n'ikwupụta njọ anyị. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọghara elogha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Nwanyị mee. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi, Kristi mee. Kristi, Kristi mee. Onye nọ n'aka nri Nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebe ebe. Otito dịrị Chineke n'elu kacha elu. Anyị kwupụta
Chukwu eluigwe ụna ji ike niile Yesu Kristi nwa Chineke mụrụ nwe na-ebu Chukwu ebere bụ njọ ụwa mere anyị ebere mere anyị ebere sọgide asọ dị nwenu o Yesu Kristi kachasị elu sọ n'ebube Chukwu nna ka anyị rịọ arịrịọ Chineke anyị nzọpụta si n'aka gị abịara anyị imela anyị ụmụ gị bịakwa kwe ka anyị kwụrụ n'iru gị biko were obiọma gee ntị na arịrịọ anyị bụ ụmụ gị hụrụ n'anya ebe ọ bụ na anyị kwere na Jesu Kristi nye anyị ezigbo inwere onwe anyị nyekwa anyị aṅụrị nke ndụ ebighị ebi site na di nwere anyị Jesu Kristi nwa gị onye gị na ya dị ndụ na-achị na-edekọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa tụ ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ e wetara n'ọrụ ndị ozi. Sọl wee gaa Jerusalem chọọ ụzọ isonyere ndị na-eso ụzọ Jesu, ma ha niile tụrụ oke egwu mgbe ha hụrụ ya, n'ihi na ha ekwetaghị na ọ bụ onye na-eso ụzọ Jesu n'eziokwu. Ma Barnabas kpọrọ ya, duru ya jekwuru ndị ozi, kọrọ ha otu Sọl si hụ Onyenwe anyị n'ụzọ, kọkwara ha na ọ gwala ya okwu. Ọ kọkwara ha otu Sọl si zisa ozi ọma n'aha Onyenwe anyị na Damaskọs, na-asọghị onye ọbụla anya. N'ihi nke a, ha wee nabata Sọl, ya na ha wee nọdụ. O wee gagharịa n'ebe dị iche iche na Jerusalem, na-ezisa ozi ọma n'aha Onyenwe anyị na-atụghị egwu. Ọ gwakwara ndị Juu ndị na-asụ asụsụ Grik okwu Chukwu, ha na ya rụrịtara ụka, ma ha gbasiri izu ike igbu ya. Mgbe ndị otu Kristi chọpụtara nzube ha, ha mere ngwa ngwa duru Sọl duruo Sizaria, wee zilaa ya obodo ya bụ Tasọs. Nzukọ Kristi dị na Judia na Galili na Samaria dum nwere udo. Ọ bịakwara na-eto n'okwukwe, na-ebi ndụ n'ịtụ egwu nke Onyenwe anyị, bịakwa na-enweta ntasi obi nke mmụọ nsọ. Okwu nke Osebụrụ. Abụ ọma na azịza ya. Azịza anyị bụ: Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nsụgọ gị. Onyenwe anyị, ọ bụ gị bụ otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị
bụghị bụ otito m n'ime nzukọ gị. Aga m akwụghachi ihe m kwere na nkwa n'ihu ndị na-asọpụrụ gị. Ụmụ ogbenye ga-erigide nri rijuo afọ. Ndị na-achọ Onyenwe anyị ga-etie. Obi ha ga-adịgidekwa ndụ ruo mgbe ebighị ebi. Azịza: Ọ bụghị bụ otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụghị bụ otito m n'ime nzukọ gị. ụwa niile ga-echeta Onyenwe anyị, bịakwa laghachikwuru ya. Ezinụlọ niile nọ na mba niile ga-efe ya. Ndị niile ji ike ọchịchị n'ụwa niile ga-eburu ya ikpere n'ala. Ndị niile na-arịda n'aja ga-akpọrọ ya isi n'ala. Azịza: Ọ bụghị bụ otito m n'ime nzukọ m. Onyenwe anyị, ọ bụghị bụ otito m n'ime nzukọ gị. obi m ga-adị ndụ maka ya, ụmụ m ga-efe ya. Ha ga-akọrọ ndụdụga ndụ na-abịanụ akụkọ banyere Onyenwe anyị. Ha ga-akọrọ ndị a na-amụbeghị amụ ka Onyenwe anyị si kwesị ntụkwasị obi, wee sị, ọ bụ Onyenwe anyị mere ihe niile ndị a. Azịza: Ọ bụghị bụ otito anyị n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụghị bụ otito m n'ime nzukọ gị. Onyenwe anyị, ọ bụghị bụ otito m n'ime nzukọ gị. Ihe ọgụgụ nke abụọ. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi mbụ nke John Liaso dere. Ụmụntakịrị m, unu ekwela ka ịhụnanya anyị bụrụ naanị n'okwu ọnụ ma ọ bụ n'egbugbere ọnụ, kama ka anyị na-ahụ n'anya n'eziokwu, ka anyị gosikwa ịhụnanya anyị site n'ọrụ. Site n'ụzọ dị otu a, anyị ga-amata na anyị bụ ndị otu eziokwu ahụ. Anyị ga-esikwa otu a mesie ụmụ anyị obi ike n'ihu Chineke. Ọ bụrụkwa na akọ na uche anyị na-ama anyị ikpe, anyị ga-amata na Chineke karịrị akọ na uche anyị, na ọ mazụrụ ihe niile. Ndị m hụrụ n'anya, ọ bụrụ na akọ na uche anyị adịghị ama anyị ikpe, anyị ga-enwe ntụkwasị obi iguzo n'ihu Chineke. Anyị ga-anatakwa n'aka Chineke ihe ọbụla anyị na-arịọ, n'ihi na anyị na-edebe iwu ya, na-emekwa ihe na-atọ ya ụtọ. Nke a bụkwa ihe ahụ Chineke nyere n'iwu, ka anyị kwere n'aha Nwa ya Jesu Kristi, ka anyị hụrịtakwa ibe anyị n'anya dịka Kristi nyere anyị n'iwu. Onye na-edebezu iwu Chineke na-anọgide n'ime Chineke, Chineke na-anọgidekwa n'ime ya. Anyị na-amata na Chineke bi n'ime anyị site na Mmụọ Nsọ ahụ o nyere anyị. Okwu nke Osebroa.
nọ n'ime mụ tụmsịbiri n'ime unu onye ọbụla nọ n'ime mụ ga-amịta mkpụrụ na uju. Haleluya, haleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ga-si n'ozi ọma na-eso nke Jọn dere. Jesu gwara ụmụazụ ya, abụ m ezi osisi vaịn, nna m bụkwa onye ọrụ ubi. Ngalaba ọbụla n'ime m nke na-adịghị amị mkpụrụ, ọ na-ebupụ ya, ma ọ na-akpacha ngalaba ọbụla na-amị mkpụrụ ka o wee mịkwuo mkpụrụ karịa. Ugbu a unu dị ọcha n'ihi okwu niile m gwara unu. Birikwanụ n'ime m dịka m si biri n'ime unu. N'ihi na dịka ngalaba na-apụghị ịmị mkpụrụ ma ọ bụrụ na ọ nọgideghị n'ogwe osisi, etu ahụkwa ka unu na-apụghị ịmị mkpụrụ ma ọ bụrụ na unu anọgideghị n'ime m. Mụ onwe m bụ osisi vaịn, ma unu bụ ngalaba nke m. Onye ọbụla nke na-anọgide n'ime m, ma mụ onwe m kwa n'ime ya, ga-amịta ọtụtụ mkpụrụ. N'ihi na ewezuga m, unu apụghị ịmị ihe ọbụla. Onye ọbụla na-ebinyeghị n'ime m, a ga-egburu ya tụpụ dịka ngalaba ka ọ kpọnwụọ. Ndị mmadụ achịkọta ya, tụnye ya n'ọkụ, o wee repịa. Ma ọ bụrụ na unu ebiri n'ime m, ọ bụrụkwa na okwu m ebiri n'ime unu, rịọnụ ihe ọbụla unu chọrọ, a ga-elekwara ya unu. Site n'imi ọtụtụ mkpụrụ ka unu ga-esi enye Nna m otito. Sitekwa n'ime etu a, unu ga-abụ ndị na-eso ụzọ m n'eziokwu. Ozi ọma nke osebru ụwa. Amen. Ọ bụ n'aha Jizọs ka mmadụ niile gbakọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-ebu n'ala. Mmadụ niile zukọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-ebu.
ọ bụ n'aha Jizọs ka mmadụ niile zukọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ka ikpere niile ga-ebu n'ala. Mmadụ niile zukọrọ n'ebe a. Ọ bụ n'aha ya ikpere niile ga-ebu n'ala. Ike dị ya, ike dị ya, ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara Jizọs, ike dị n'ọbara ya. Dị ya ike, ike bụ nke ya, ike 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 niile bụ nke ya, ike ike niile bụ nke ya. Unu mana ana m adị na-ebechara nke m ebechara, so ya ụmụnne na Kristi, obi jukwara anyị afọ ọbụla anyị so aṅụrị maka na anyị bịa n'anya etu anyị si wee gbakọkwa ọzọ n'ụbọchị tata na obi anyị bụ Igbo Catholic Center. Ụnụ mana ihe a karịrị unu ụka ọkwa ya bụ Igbo Center ka ọ bụ, maka na ama m ebe ọzọ a na-enweta ụdị ọnụọgụgụ ndị Igbo Catholics na ndị Igbo kwa ụka ọbụla apart from n'ala Igbo ebe a na-aka ụka n'onu Igbo n'asụsụ anyị. Ụmụaka anyị amụrụ ebe a na-agụ Igbo na-agụkarị ndị amụrụ na Naịjirịa. Amen. Ka anyị kụpụrụ ha aka. Asụ n'oyibo si na language is a good vehicle for the transmission of culture. Asụsụ ndị bụ ihe eji enyefe omenala ndị. Wee bụla ekele ka anyị na-enye Chineke etu anyị si agbakọ dịka ụmụnne. Ọ na-adị mkpa ka anyị na-echetara onwe anyị mgbe niile ka anyị wee mara isi awele anyị nwere n'ebe nụnwa bụ nke anyị. Anyị wee jisie ike na-edozi ya, na-echekwaba ya, wee na-azụlite ụmụ na-eto eto ka ha wee mara omenala anyị. Ọ dị mkpa dịsie ike. Abịazie na ozi enwere n'ụbọchị tata, ana m eche na ọ bụ ihe ọgụgụ nke mbụ si n'akwụkwọ nke ọrụ ndị ozi jikọtara ọnụ ihe ọgụ nke ụbọchị tata. N'ụka gara aga a gwara anyị na dị nwa Jesu Kristi bụ ezigbo onye nche atụrụ. Anyị gbaa ya n'oyibo Good Shepherd Sunday. Tata iwe na anyị na-agwa anyị na ya bụ ezigbo osisi vine. Anyị onwe anyị ndị kwere na ya wee bụrụ nkala ya ma agalaba ya. Ma ọ bụ na anyị nọdụ na ya nwa bụ ime ya, na ọ na ya nwa bụ osisi vine, na anyị ga-amịta ọtọ mkpụrụ. Ihe ọgụ nke mbụ wee bịa kọọrọ anyị akụkọ onye nwetara mgbanwe maka ihi na ọ natara ya nwa bụ ozi ọma nke Jesu wee nọdụ n'ime nke ya nwa bụ Jesu. Kedu onye anyị na-ekwu maka ya? Sọl. Ihe ọgụ bido wee sị na mgbe ọ batalụ n'ọgbakọ ebe ndị ọzọ nọ na ha na-atụ ya ụjọ,
asị na Pọl batara ụjọ jide ndị mmadụ maka gịnị? Ha che na ọ bụ mmadụ ochie ahụ. Ha che na ọ bụ mmadụ ochie mana ha amaghị na nnukwu ihe mgbanwe adịgo. Ọ bụkwa eziokwu na ihe ọgụ agụ tata bịara gbakwa ya Sọl, mana ọ bụrụ ozi Sọl na ụdị a, ozi Pọl, maka ka ọ gbanwere mee mmiri Chukwu enyere ya afọ ọzọ, o weluzie ọrụ ịgbasa ozi ọma lụkalị ala ndị ọzọ niile. mana ihe chọrọ ịrụta aka na ya nwa bụ mgbanwe bụ na obodo na-enwe aṅụrị, na-enwe agam n'iru mgbe ndị mmadụ bụ n'obodo adịrọ mma gbanwụrụ mewezi ihe dị mma. Ndị mmadụ na-enwe aṅụrị, obodo na-aga n'iru na-enwe aṅụrị mgbe ndị bụ na adịrọ mma gbanwụrụ. Ọ bụrụ na ndị anyị n'ebe anyị si wee pụta n'oge obodo a, ọtụtụ n'ime ihe anyị chọrọ ime ma anyị anaghị emezi ya. Maka ihe gịnị? Na o nwere ka obodo dị, na o nwere ndị a na-eze, ebere anyị wee bụrụ ka eme gịnị? Ka ụdị ndị ahụ gbanwee mebezi ihe dị mma, maka na ọ ga-enye obodo aṅụrị. Ọ bụrụ na ụfọdụ n'ime anyị ga-achọ ka ha si na saịdị be anyị wee nyara moto nlegharị anya wee jee n'ugwu Awụsa, mmadụ ole ka ga-eme kịta? Enwere ike ime, mana onye na-eme eme gịnị? Ọ chịrị mba n'aka, chịrị ume n'aka. Mmadụ dịka m ga-achọ ka nyara moto si be anyị jee like Calabar. Enwere m that dream because mụ nwa alụgo m ọrụ na Calabar, ịmụ na amara kwa ya ụnọ maka ụnọ mara oke ụnọ amago tata. Amen. Ya eje m Calabar mgbe m mere ihe a na-akpọ interdiocese, wee lụọ ọrụ na St. Patrick's College Calabar. It's a nice place. Ụnọ mana na Calabar ka e nwere the first seat of government na Nigeria. Ya ọ dị n'akụkụ ocean, n'akụkụ Atlantic Ocean, nnukwute mmiri. Enwere ụlọ enu, ụlọ osisi, ụlọ eji osisi wee lụ, eji mezi ebe a na-abịa elere anya. So ọ ga-abụ ihe mara ma mmadụ na-like iwere moto nyara moto si from Anambra mee gịnị? Nyara moto gaa ebe ahụ. Mana enwere ka ụbọchị dị, ụfọdụ n'ime anyị ga-achọkwa ime ụdị a ma ọ nyara jee n'ugwu just na-arị anya etu esi eme ebe a. Enwere ndị mmadụ si ebe a nyara moto jee East Coast. Ọ na-adị eme? Last time I jere you can see Congress, enwere ndị mere enu ha si ebe a and ha lekere ya si ebe a nya moto nọtakwa, nwere ike wee ego 2 or 3 days. Ị nọ ịkwụsị ebe a jee narị anya na anyị enweghị ike ime ma na anyị ga-atụ nnukwu uji ime ebe anyị si wepụta bụ na enwere ka ụbọchị dị. Mana ọ bụrụ na ndị agha na-enye nsogbu ahụ nwee ike gbanwee n'ata ya nwa bụ mgbanwe nke Chineke na onwe ya na-enye, nke oziọma na-enye, nke Pọl ma Sọl natara n'ụbọchị tata, nke agụ n'ihe ọgụ nke mbụ wee nweta mgbanwe dị iche.
aṅụrị ga-adị, obodo ga-eme mmepe, obodo ga-enwe agam n'iru. Ọ ya bụkwa na ekpere anyị na-edegara anyị n'ebe anyị si wepụta wee na-arịọ Chineke ka ọ ga-abụ ndị mmadụ na-agbanwe nata ya nwa bụ ozi ọma, then ịfụ na ọtụtụ nsogbu dịnụ, ọtụtụ nsogbu ga-abụzi ihe ga-epenata ma ọ bụla kwụsịcha ncha ncha. Ihe ọgụ nke abụọ wee na-agwa anyị ihe ga-enyere anyị aka na ya nwa bụ mgbanwe nke anyị na-ekwu maka ya. Ihe ọgụ nke abụọ na-asa anyị ka ịfụnanya anyị, ka omume anyị ghara ịbụ sọ nsọ n'okwu ọnụ, kama ka anyị mee gịnị? Na-emepụta ya n'omume, ka ọ ghara ịbụ soro nkụzi m esoro omume m, ma ọ bụ nke anyị kpọrọ n'asụsụ by 419. Ọ na-agwa gị ichekwa na gị na ya yi, ọ bụrụ ọcha ka ọmaka, ọcha ka ọmaka. Ọ na-egosi gị iru aka, ịma na-azụ aka ka o bu n'uche, gụ na ya jikọọ ihe, forget it. Onwe ka o si wee bịa buru gị ego na ọ ga-akwụghachi gị, ị ga-akụta ya n'ọgbọ, ị ga-akụta ya n'ọgbọ. Akwụkwọ nsọ si anyị ka okwu ọnụ anyị, ka ịfụnanya anyị, ka omume anyị ghara ịbụ sọ nsọ na mgbigbara ọnụ, kama ka ọ bụrụ ihe a na-emepụta n'omume anyị, omume anyị, ka anyị soro bụrụ ndị na-egbokọnọ, ghara bụrụzi mkposa. Ọ dị mkpa dịsie ike. Ọ bụrụ anyị wedata ya na be anyị n'ebe a nọnwa anyị nọ, anyị na-egbokọnọ dị ka anyị si ejupụta n'ụlọ ụka, ọ magbuo onwe ya. Mana o nwere ụfọdụ n'ime anyị ama ma ndị bido bịara ebe ọfụ ka na-eme ka ha na-egbosa. O wee dị mma ka anyị sị ndị a biko, ọdịnala tete, ọdịnala tete, bịa nụrụ ọnụ anyị. Amen. Maka na anyị ka na-enweta rịpọtụ onwe onye kpọrọ last Sunday na maka ndị mmadụ ka na-ablọkụ driveway ndị mmadụ. Why? Ọ pụtara oburu moto buchie mmadụ na driveway. Ama na onwe ha n'ebe a kịta blọkụ driveway mmadụ. Biko ọ bụrụ na ị mere eme gịnị? Pụwa na chọọchị jee bupu moto. Amen. Ọ bụrụ na ị blọkụ ebe si abata mee gịnị? Pụwa ga-abụbụ ya. Akwụkwọ nsọ sị ka anyị nweta mgbanwe nke mmụọ, maka na ọ bụrụ na ndị anyị nwere na-eme n'ọba, mana ndị na-anyị nso na-ene anya, anyị asị na kedu ndị na-emede ihe a dị ya nwabụ mgbanwe nke anyị na-ekwu maka ya, ka anyị na-eto. Anyị mana anyị na-eme ọfụma nnukwu, mana ọ bụrụ na o nwere ndị ka na-abịa ọfụ amasịbeghị ka anyị si eme, anyị sị na ọ bụrụ na anyị batara ebe a ka anyị yiri uwe ndị Naịja mee gịnị? Hapụ ya n'ụlọ, ọkwa hapụ ya n'ụlọ be gị, yiri uwe dị mma, uwe ụmụ Chineke na uwe ndị na-edobe iwu, wee mee gịnị? Wee bịaba na St. Eugene, wee bịaba na Igbo Center anyị, ka anyị wee nwee ike na-aga n'iru. Ya bụ ka anyị jisie n'ike ka Chineke wee mee gịnị? Na-agọzi anyị, na-anọnyere anyị oge ncha. Udo dịrị ụnụ.
ekwe m n'otu Chineke bịanụ
Ebele nke anyị bụ ndị kwerenụ dị na Jesu Kristi bụ ezigbo osisi vine. Anyị nwa wee bụrụ ngalaba ya. Ngwana ka anyị kọsara Chineke anyị mba anyị gaa. Sachaa dịka akwa ka mmehie si n'ime pụọ. Sachaa dịka akwa ka ajọ ọrịa si n'ime pụọ. Dịka esi n'ile pụọ, sachaa dịka uwe si n'ile pụọ. Maka ndị na-agbasa ozi ọma na ndị niile ji oge amamihe na akụ ha na-arụ ọrụ a, ka Chineke bụrụ ha onye mgbamume. Anyị arịọ gị Sanyo dịka uwe ka ajọ ọrịa si n'ime pụọ. Sachaa dịka akwa esi n'ime mpụọ. Samo dịka akwa agaghị esi n'ime mpụọ. maka ndị ọchịchị n'ụwa niile na ndị nlekọta nke akụ na ụba, ọkacha ndị ji amamihe na mkpachara anya na-achị ma na-elekọta akụ na ụba nke ụwa, ha nweta ngọzi Chukwu maka ezi ọrụ ha. Anyị arịọ dịka uwe ka mmehie si n'ime anyị pụọ. Sanyo dịka akwa ka mmehie si n'ime anyị pụọ. Mmehie si n'ime m pụọ. Sachaa dịka akwa mmehie si n'ime m pụọ. maka ndị ji mmadụ ibe ha agba mgbere, ka ndị ike dị n'aka wepụta ụzọ dị ire iji mee ka mmadụ niile mara na ọ bụ omume jọgburu onwe ya, ma weta ụzọ kachasị mma a ga-eji kwụsịnata ma ọ bụ kwụsị ya kpamkpam. Mere anyị ebere ka mmehie si n'ime anyị pụọ. Dịka akwa mmehie si n'ime anyị pụọ. Sachaa dịka akwa mmehie si n'ime m pụọ. Maka ụmụaka ndị na-akwado ngụcha akwụkwọ sekọndịrị nakwa mahadum, ha na-egosipụta n'omume na aka ọrụ ha ezi ihe niile a kụziri ha. Ka Chukwu gọzie ndị nne, ndị nna na ndị nkụzi ha. Sanyo ka ajọ ọrịa si n'ime anyị pụọ. Sanyo dịka akwa ka mmehie si n'ime anyị pụọ. dịka akwa Ka mmehie si n'ime anyị pụọ. Dịka uwe mmehie si n'ime anyị pụọ. ebele ime obi ka anyị ọsịsị Chineke mba anyị ndị ọzọ gaa n'otu n'otu. Eburu m mba m bịa n'ụlọ gị, imekwela ka m gbara ha na. Eburu m mba m bịa n'ụlọ gị, eburu m mba m bịa n'ụlọ gị, chimekwela ka m bụrụ ha na. Eburu m mba m bịa n'ụlọ gị, chimekwela ka m bụrụ ha na. Amen. Ugbu a bụ oge onyinye. Hymn number 160.
161. Kene Chineke jaya mama ekele irima onye kere ụwa ibo yama onyama Nwachukwu kele Chineke bunie yeno ekene ma ọdịmma onye kere ụwa ibo onyama Oh, ekele Chineke janụ ya mma ekele irima ekele ụwa ibo onye ọma Nwachukwu kele Chineke bunie yenu ekele irim ọ dị mma onye kere ụwa ibo onye ọma onye
kere ụwa ọma onye ọma nderi atụ egwu ebe onye ọma anyị agụwa Maria onye ọma kene Chineke ya mma ekele onye ọma kedu ihe anyị ga-enye gị Chineke ọma mma zuru arụ n'ihe ga-enye Chineke odogwu na kedu ihe anyị ga-enye gị Chineke ọma mma zuru arụ ihe anyị ga-enye Chineke odogwu na ya isi ikpe ọkwa onye ga-akọcha mmeso ọma Chineke naanị abụ ọma ka anyị jiri bịa n'iru gị Chineke abụ otito ka anyị jiri bịa n'iru gị soro m na-eto ya na ọ dị mma soro m tole ya na ọ dị mma ndị nke Chineke bịa nụ aga m akọrọ nụ ihe Chukwu mere m ịhụnanya Chineke karịsịa soro m too Chukwu mgbe niile mbekọrụ gị ọ na-asa m ene n'anya n'azụ n'ime nsogbu ọkwa ibekọrụ ya ọkwa zara m Chineke onye na-eme mma onye na-eme mma abụ otito ka a ga-eji wee kele gị abụ otito ka anyị ga-eji jaa gị mma o Chineke dị mma ebube gị tee okwu ihe o mere m ihe ọ na-emere m ọnụ m apụrụ ịkọ ya ọkwa ndụ nyere m arụ ike o nyere anyị ihe ọ na-emere anyị ọnụ anya pụrụ ya mere soro m na-eto ya na ọ dị mma soro m okpebe ya na ọ dị mma ndị nke Chineke bịa nụ aga m akọ ihe Chukwu mere nye n'ịhụnanya Chineke o karịsịa mgbe ndị na-mbekuru gị ị na-aza m ene n'anya n'azụ n'ime nsogbu ọkwa mbekuru gị ọkwa ịzara m Chineke Chineke onye ihe ebube emela ihe ebube emela kele ya ihe ka anyị kelee ya nwanne m kelee ya anyị kelee ya kelee ya ikele ya na ka o mere m ọzọ ka anyị kelee ya were ọgwụ kelee ya onye nyere ndụ kelee ndụ ya onye nyere ndụ kelee ya onye nyere ụkwụ gbara ya egwu aka anyị kelee ya nwanne m kelee ya ihe ebube emela o nyere anyị nwe na-anara ego ihe ebube emela o nyere anyị nwe na-anara ego ihe nwanne m kelee ya anyị kelee ya anyị kelee ya onye nyere ndụ kelee ya onye gbara ahụ kelee ya ọgbara ka ọfara kelee ya nwanne m kelee ya ka anyị kelee ya ka anyị kelee ya kelee Olisa aka anyị kelee ya onye gụkwa gbabara ya egwu onye dị ndụ kelee nụ ya kelee ya ihe ebube emela a na-ekwu nke o mere o mekwa ọzọ tinyejara a na-ekwu nke o mere
omekwa ọzọ akpanye aka ihe ebube mela o ihe nwanne m kelee ya o enyi m kelee ya onye gị ndụ kelenu ya o kelee ya anyị kelee ya ihe ebube ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebighị ebi o ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ebighị ebi ọ gọziwo m Chineke si na ọ gọziwo m ezi chimle onye na-enye nwa onye na-enye nwa enye na-enye nwa asị m ọ gọziela ha onye na-enye nwa ọ gọziela ha anyị ọ gọziela ha ọ gọziri m agọzi ọ gọziri ha agọzie o nyere ha nwanudo ọ bụrụ na iri ọnụ onye ji nwa wecha gị mma ọ gọziere gị ọ gọzi ezi chimọma ezi chimole ọ gọziela m onye na-enye nwa onye na-agba ọrịa ọ gọziela m ọ gọziri m agọzi ọ gọziri ha agọzi o tinyere echimle ezi chimọma anụ gọziela ha ọ gọziri ha agọzi ụmụ Chineke tụọnụ Jizọs igwe glory be to the Lord in the highest glory be to the Lord in the highest everybody shout hallelujah hallelujah oh shout for his kindness oh for his goodness oh shout for his blessings for his protection oh glory be to the Lord in the highest oh glory be to the Lord in the highest everybody shout hallelujah oh shout for his mercy oh for the testimony oh shout for his protection for his kindness imela Chineke imela imela eze imela Chineke anyị na-ekele gị na-asị n'ime eze imela anyị na-ekele gị na-asị gị ime eze imela Chineke anyị na-ekele gị na-asị gị ime eze anyị na-ekele gị imela
Chineke anyị ha o agede otu ka Chineke m ha olegodu ka Chineke m ha olegodu ka Chineke anyị ha olegodu olegodu ka Chineke m ha o oh, this kind God, oh, I never see your type, oh, hey, this kind God, hey, blessed be your holy name, this guy, hey, this kind God, I never see your type, oh. Oh, blessed be your holy name. Oh, Saint Eugene, God and Ababa. I never see your type. Baba Saint Eugene and Ababa. Blessed be your holy name. Oh, this kind God. We never see your type, oh. Hey. Oh, healing God, oh. Oh, we never see your type, oh. Oh, Bishop, healing God, oh. Blessed be your. Come on, say Baba, wanna say Baba. God, hey, I never see your type, oh, hey, healing God, oh, blessed be your God, blessed be your holy name, this guy, hey, this kind God, oh, I never see your type, oh. Healing God, oh blessed be your holy name, healing God, oh, hey, I never this guy God, blessed be your, my little way, I got on yes apota. I get yao the omerai ozi when you under my napotani no mama Jesus onye I got see ya anya nekele ya onye wanji I na see ya I got see ya Mama Jesus, onye anyị ga-asị ya ndị hili kene ya anyị kele ya onye nwanyị anyị ga-asị ya anyị kene ya Mama Jesus, onye boyo memma o boyo memma o oyo memma je ndo boyo memma e oyo memma kusebe wano boyo memma o bano yo memma e boyo memma
kpọọ ya omemma kpọrọnụ ya omemma o onye na-eme mma o a na-akpọ ya Jizọs a na-akpọ ya Emmanuel a na-akpọ ya onye nzọpụta eze ụwa niile a na-akpọ ya ji a na-akpọ ya Emmanuel isokwa akpọ ya Jizọs kpọrọ ọnụ m enye onwe m akpọrọ ya onye nzọpụta eze ụwa niile a na-akpọ ya Jizọs Emmanuel a na-akpọ ya Jizọs a na-akpọ ya Emmanuel a na-akpọ ya onye nzọpụta eze ụwa a na-akpọ ya Emmanuel a na-akpọ ya ọrụmịa Chineke dị mma ọrụ n'ụmịa nwoke obiọma ọ sị kpọrọ n'ụmịa Chineke dị mma ọrụ Jizọs agụ na-eche mba obiọma ọrụ m Jizọs agụ na-eche mba ọrụ n'ụmịa ọjọọ dị mma ọrụ n'ụmịa nwoke obiọma ọrụ n'ụmịa Chineke dị mma ọrụ n'ụmịa Chineke dị mma ọ kpọrọ ọmịa Chineke dị mma ọrụ n'ụmịa nwoke obiọma ọrụ n'ụmịa Chineke dị mma Chineke dị mma ọ dị mma ya Chineke dị mma ọrụ n'ụmịa nwoke obiọma Chineke dị mma gbara m agha nwoke obiọma kpọọ ya Chineke dị mma kpọọ ya onye obiọma haleluya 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 amen amen hallelujah amen hallelujah hallelujah amen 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 n'ụwa ọ dịghị mma ọ dị njọ ekpere ego aga m agbaba n'ime Chineke ka fọpa. Hymn number 8. Rabana ụmụnna m ka ji anyị na-achụbụrụ ihe ga-amasị Chukwu nna ji ike niile ịnara nụ maka ọnịmma nke anyị na nke nzukọ ya dị asọ. Amen. Onye nwe anyị site n'àjà nsọpụrụ nke a anyị na-eketa oke na-adị ire karịsịa n'ibu Chukwu nke ịbụ ịkụzirila anyị eziokwu gị. Biko nyere anyị aka ị na-ebipụta ya na ndụ anyị site na Kristi onye nwe anyị.
onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị na-edinwenu Chukwu anyị ekene. O kwesịrị ezi bụrụkwa eziri ezi na-azọ ndụ. Anyị ga na-eto gị oge niile ose bụrụ ụwa ma ọ kacha mba n'oge ugbu a mgbe Kristo onye bụ Paska anyị na-abụzi ihe eji chụọ àjà ya bụ ezi nwa atụrụ onye gbochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya merie ọnwụ nke anyị bịa sị na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ. N'ihi nke a anyị na-eso igwe ndị mmụọ niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị nsọ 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 ise bụ ụwa Chineke nke igwe ndị agha. Hosanna n'elu kasị elu ọdịbụ onye bịa n'aha onye nwe anyị. Na ịdị nsọ ezi nsọ gị na-eri ihe dum nsọ, anyị na-ayọ ka ido onye ndị a nsọ site n'ịkwasa mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ were achịcha nye gị ekele na otito nyawa ya nye ya ụmụazụ ya sị nara m nke a rienụ ya unu niile ka bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe anyị chere ndị anyị asị o buru iko mmanya anyị kwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọnụ ya unu niile ka bụ iko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ewee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. Esegbuola m gị nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị anyị ebunyeghachicha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu n'ihu gị na-efe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile na eke ịhụnanya gị jupụta ya gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe were gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko mere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ya ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekele eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Haleluya! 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 Amen! Amen!
ụmụnna ka anyị were ebere nnọọ onye nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe ka echi gị bịa eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. gbaghara anyị mmehie anyị ga ka anyị gbaghara ndị mehiere anyị ma zọpụta anyị n'ajọ ihe. zọpụta anyị anyị na ya gị ose bụrụwa na ajọ ihe niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na nje oge niile anyị wee gbanarị nsogbu niile were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi ogwa ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu enekwana anya na njọ anyị kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ gị bụ onye dị ndụ na-achị ebe udo nke ose bụrụ ụwa dịrị unu mgbe niile. nyerịta n'onwe unu ekele nke udo. lee nwa atụrụ nke Chukwu ụlọ onye na-egbochapụ njọ nke ụwa ha nwere isi ọma bụ ndị abọlụ na olili nke nwa atụrụ Chineke. ka ahụ na ọbara aka chekwaba anyị luo na ndụ ebe Number 55. Good.
Hymn number 283. 283.
ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị, were ebere nọnyere anyị bụ ndị nke gị, idubatala anyị n'ihe omimi nke n'igwe site n'àjà nke a. Biko mee ka anyị site na ndụ ochie anyị na-ebi wee gafeta na ndụ ọfụ site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịma ọkwa. Anyị nwere obere ọkwa one ma one tupu anyị na-aga n'iru ka anyị kụpụrụ ndị ọchị anyị aka. Maka oge anyị bidoro ụka, anyị nere n'anya ebe niile oghere dị, ebe anọ m n'ebe anụwa nọ n'oche, ha na onye anwa anya, anọ m n'ebe ahụ si n'oche gaa n'okpuru oche. Anyị na-ekene ndị niile dị etu a, na-ekenekwa ndị ọcha ka ha siri gba mbọ hụ na akpa ibu wee bịa dị ewere oche ebe ndị mmadụ enwere oche. Ikusa nke anyị na-akwado a ga-eje n'ọnwa June 27 to the last day of June 38. Anyị ga-eje Chicago. Onwe ndị agbabeghị tiketi ma ndị ebukubere, enwekwara extension, ha nwekwara t-shirts, flyer dị na bọọdụ, ịmara ihe iyi emete ya esi were mee ya, iselu foto, ịnalụzie imewe etu anwa. Etu a ka ọ dịkwa the pilgrimage, flyer ya dị na bọọdụ, September 9 to September 21. Ndị niile chọrọ ijenụ ma phone number niile ndị ya akpọ wee mee the arrangement, ọ dị na bọọdụ kwa etu anwa. Ndị youth and young adult choir agbasa ka unu lotekwa. You have your practice, your choir practice, ma ọ bụ na agbasa. Ndị grandma ọ bụ na agbasa, onwe onye chọrọ ịfụ unu ebe unu na-anọ n'ukwu ụdala. Ndị grandma n'ukwu ụdala, o nwere onye chọrọ ịfụ unu ebe anwa. Tata bụ ụka ikpeazụ n'ọnwa April. Ndị niile amụrụ n'ọnwa April, all the April babies, if you are born in the month of April, please may you stand. Ndị niile amụrụ n'ọnwa April, anyị ji n'aka na ọgbara aka, all the April babies. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear April babies. Happy birthday to you. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụla ọtọ. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a, ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Biko ka anyị kụpụrụ unu ha aka, unu n'anya n'azụ, unu n'anya n'iru, kwụrụ n'ọtọ ebe unu anọ na, kwụrụ ọtọ, o nwere onye na-abịa efe unu. Kwụrụ n'ọtọ, anyị na-ekene unu. Anytime you are around, please come back to worship with us. Thank you. Anyị wee na-ekene mmadụ ncha, anyị na-ekene anyị niile n'otu aka anwakwa. Anyị na-ekene ndị ụkọchukwu kara anyị ụka tata. Father Martin Akanefu. Father Martin bụ Owerri Archdiocese. Ọ nọ na Maria Regina. Am I right? Yeah. Unu akụpụkwunere
ụkọchukwu anyị Fada Jude isi ahụrụ wee kwaba okpu Fada Jude Umeobi ka anyị kụpụrụ na ya aka. Daalụnụ. Daalụnụ. Anyị na-ekele mmadụ niile unu ka anyị juru na-eju ka o juru eju na-aga n'aha Jizọs. Anyị na-ekelekwa ụmụnne anyị na-esonyere anyị na online maka masị anyị na-aga live. Ọkachasị ndị na-agwa anyị na ha na-worship with us from Freetown, Sierra Leone. Anyị na-ekene ụnụ na ndị Lagos, Nigeria na ndị ọzọ niile. Daalụnụ maka ị na-esonyere anyị. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka Chukwu ji ike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị naba n'udo na misa agwụsịgo. Hymn number 271.